akụkọ ụwa na njikọta mgbasa ozi ABS. N'akụkọ ụwa nke abalị tata, agba nke abụọ nke ụgwọ ọnwa ndị Anambra State Water Corporation bụ nke a ga-akwụ n'oge na-adịghị anya. Tata ka a na-emerube mmemme International Firefighters Day. Jambe eguzobego nchabi a ga-achabi ebe eledebere n'ule afọ 2026 n'abalị 11 nke ọnwa Mee. Otu onye abụrụgo onye ekpere ikpe maka igbu mmadụ na ịkwaso nwatakịrị dị afọ 5 iko n'ike bụ onye mba Australia. Ka ịgbapụ ya ọsọ n'akụkọ ụwa nke abalị tata, aha m bụ Obi Ajụlụ Soke. Ịkwụ ụgwọ agba nke abụọ nke ụgwọ eji bụ ndị Anambra State Water Corporation ga-amalite n'oge na-adịghị anya. Gọvanọ Chukwuma Soludo mere ka mata nke ọ na-agwa ndị ọlụ oyibo okwu na 2026 May Day Celebration emeribere na Dr. Alex Ekwueme Square bụ nke dị n'Awka. Ngozi Obileri pụtara anyị akụkọ. Doro ya bụ ụgwọ nke gbagoro afọ 17 oge o bidoro ọrụ, ma ozugbo ahụ depụtacha aha ndị ekwesịrị ịkwụ ya bụ ụgwọ ma kwụọ ha ụgwọ nke mbụ. Ọ kọwakwara na ọ kwụrụ ụgwọ eji ndị rụchagoro ọrụ, ụgwọ ịna ezumike nka eji ọtụtụ ndị mmadụ bụ ndị nwere nchekwube na ya bụ ego ka ha wee leta onwe ha na ezinụlọ ha anya. Ọ kọwakwara na onweghị onye ọbụla rụchara ọrụ gaala ezumike nka agaghị eji ego ya laa ugbu a ọ nọ n'ọrụ, ma kọwakwa na ndị penshọnas bụ ndị a ga na-akwụ ụgwọ ha kwa ọnwa ọbụla. Gọvanọ Soludo, onye nọrọ na ya bụ mmemme wee kparịta ụbụbọ ma nwekọrịta aṅụrị ya na ndị ọrụ Anambra nọrọ wee kwenwaa nkwa ịhụnanya ọ hụrụ n'ebe ndị ọrụ Anambra nọ, bụ ndị ọ kọwara na ọ bụ ha bụ ndị ji isi gọọmenti ma rụzie ha ọrụ ka ha na-arụ ọrụ ha nke ọma. Site n'Awka, abụ m Ngozi Obileri. Abalị 4 n'ọnwa Mee afọ ọbụla ka eji echeta ndị na-agbanye ọkụ ọgbụgba a na-akpọ ndị International Firefighters iji wee merụ oke ha na-etinye maka ịgbanyụ ọkụ ndapụta ya na ịzọpụta ndị mmadụ ọkụ ndapụta bịabidoro iji wekwanyere ndị nwụrụ n'iyi ọlụ ugwu ma ya na ndị lagoro ezumike nka. Kenechukwu Chukwudị wetara anyị akụkọ. Ụbọchị ahụ onye isi ndụ na-emenye ọkụ nke Anambra steeti bụ Maazị Chukwudi Chiketa kwusiri ike na Anambra steeti nwere ọba 14 eji emenye ọkụ nke na-enyere ha aka ị na-alụ ọrụ ha ka o si kwesị, ma kwụsịkwa ike na ha chọkwara ngwaọrụ ga na-enyekwere ha aka ọfụma ịlụ ọrụ ha ka o si kwesị. Nke ọ gara n'iru kene ndị na-alụ ọrụ na Anambra State Fire Service dịka ha si dị njikere ị na-alụ ọrụ ha oge ọbụla. Ọ gakwara n'iru kwụsị ike na dịka esi emegide ndị na-emenye ọkụ ma enwe ihe mberede bụ ihe kwụsịtụgoronu, ma kenekwe ndị na-azụ ahịa na Anambra steeti dịka ha na ndị Anambra State Fire Service enwe mmekọrịta ịhụ na onye ọbụla dị uchu n'ihe gbasara ọkụ, ma kenekwa gọọmenti Anambra dịka ha na-agba mbọ ịhụ na ha nwere akụrụngwa ha ji alụ ọrụ. N'okwu nke ya, otu onye na-alụ ọrụ na ngalaba ahụ bụ Maazị Believe God Ononye kwuru na ihe gbasara ihe mberede ọkụ bụ nke onye ọbụla kwesịrị ịdị uchu maka ya, ma nyekwa ndị mmadụ ndụmọdụ ịdị uchu ị na-agbanyụ ọkụ na ihe ọbụla gbasara ọkụ tupu ha rapụbe ha, ma kwụsịkwa ike na ha dị njikere ị na-alụ ọrụ ha n'agbanyeghị ihe ọbụla na-echere ha aka mgba. Site na Awka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS. Ndị nta akụkọ na Naịjirịa bụrụgo ndị a gwara ka ha were oge World Press Freedom Day wee merube mmemme adịm njikere ha ịdị na-eso usoro kwesịrị ekwesị n'ihe gbasatara ọrụ ha iji libuli obodo anyị bụ Naịjirịa n'ogo dị elu. N'ikwu okwu banyere ihe nke anụ pụtara, onye nta akụkọ ama ama Maazị Polycarp Onwubiko kwara arịrị banyere enyeghị ndị nta akụkọ ikikere na Naịjirịa dịka o si ọgbatakwuru ugbu a, maka na ọ bụ ndị ndu okwe ndọrọ ndọrọ ka a na-aya, ma mee ka amata nọ nke a na-emezi na ndị nta akụkọ ada amazi oke n'ọlụ dịịrị ha n'obodo. O mere ka amata na-enwezi mpụ na aghụghọ na aja akparamagwa na obodo. Ọ gwara ndị nta akụkọ ka agbachaghara oke na-aka azụ ma gbakwunyekwuo na mbọ a na-agba ịhụ na ha bụ ndị na-elegara anya maka ihe na-eme n'obodo ka ha wee hụ na obodo anyị dị mma maka onye ọbụla. N'aka nke ya, onye ọsụkwa Maazị Michael Eze Nwata mere ka amata na ndị nta akụkọ na ọlụ nta akụkọ n'ala anya bụ Naịjirịa bụ ọlụ etosiri ịdị na-aga na-enwe mmekpa ahụ ọbụla, ma o jupụtaziri na asị na ihe ndị ọzọ dị iche iche na-aghasasị mmepe na Naịjirịa. O mere ka amata na ndị nwere ụlọ mgbasa ozi nta akụkọ na gọọmenti tosiri ikwe ka ndị nta akụkọ na-alụ ọlụ dịịrị ha dịka o si wee dị n'usoro iwu nke afọ 1999.
ndị Joint International Matriculation Board JAMB ekwugo na ọgbakọ ha banyere ndị a ga-enye admishọn maka mahadum dị iche iche ga-adị ụbọchị Mọnde abalị 11 nke ọnwa Mee, ebe a ga-anọ wee tụọ alo banyere ihe ebe enyedebere maka ndị ga-etozu etozu ịbanye na mahadum dị iche iche n'afọ 2026 na afọ 2027. nke a pụtara ihe dịka okwupụta okwu ndị JAMB Vivian Benjamin kwuru nke a n'ọgbakọ ha nwere dịka o sokwa na ihe ha jigasị n'aka na ọgbakọ ha nwere na Jabi dị na Abuja. a na-eme ka amata na ha nwere usoro mgbazi dịka minista na-ahụ maka mmụta si wee na-ekwupụta ya. O mere ka amata na ha na-adịbe enwe ihe anụnwa kwa afọ ọbụla bebe ha na-anọ tụwa alo wee nwa usoro ha ga-eso maka inye ntụziaka maka ụmụ akwụkwọ ndị a ga-ewe na mahadum dị iche iche na usoro agụmakwụkwọ nke afọ ọbụla. Ọnwụgo nwoke amara ikpe na o gburu mmadụ ikpe abụọ n'ihi ọnwụ nwatakịrị nwaanyị gbara afọ 5 na Australia. na-eme ka mata na afụrụ ozu nwatakịrị ahụ achọpụtara na ọ bụ nwatakịrị nwaanyị Komajai bụ nwatakịrị rugoro afọ 5 bụ onye awakporo kwaso ya iko n'ike mee ka edubaziri nwatakịrị ahụ n'ọnwụ. Achọpụtara ozu nwatakịrị ahụ ka o megoro mkpụrụ abalị ole ma ole dịka ndị uwe ojii si wee chọpụta. Jefferson Lewis gbara afọ 47 bụ onye amara ikpe na o gburu mmadụ ụbọchị Satọde n'abalị ma ọ ga-awụchi na Darwin Court ụbọchị Tuesday. Mmadụ 5 abụrụgo ndị a kpara aka butekwara katakata na Alice Springs bụ nke a na-ene anya nọ ihe ndị a nọ butere ọnwụ nwatakịrị a. Ụmụ nwaanyị na-atụ basketball na Nigeria na-akpọ the Tigress ewetago njem ha mere na United States n'isi njere maka iji akara 105 asatara naanị akara 57 wee mere ndị Indiana Fever na Cambridge Field House na Indianapolis. Na-eme ka amata na ha nọ na nnukwu nnu ndị mmadụ ruru 1,051 bụ nke ebe a nọrọ wee fụ na obodo anya bụ Nigeria na-emeribiri ha na mbụ mana emechaziri ha nweritezie ọnọdụ na nkeji ndị nke fọdụrụ afọdụ na ya bụ asọmpi ahụ achịkọbara. Ọ bụrụkwa na otu mmadụ si wee bi n'elu ụwa bụ ihe na-ekwu maka ya na ọ bụ ntọala ịtọrọ na etu isi metata ndị mmadụ mma dịka esi wee gbaa akaebe n'ọnwụ Maazị Joel Onyedika Chukwuenekebe bụ onye gbara afọ 69 wee hapụ ụwa. Eliri ya na ngwurube ya dị na Mkpọagụ na kansụl Idemili North. Onye nta aka bụ Ifeọmọk Igbo wetara anyị akụkọ a. Bishọp Diocese Ọkigwe Most Reverend Dr. Solomon Amamchukwu Amatu nke onye nọchiri ya bụ Monsignor Jerry Ofegbu sonyere ụkọchukwu na-elekọta ya bụ parish Reverend Father Pascal Ndukwu na ya bụ ofufe nro. N'okwuchukwu ya, Reverend Father Theophilus Obiorha chetara ndị nke Kraịst na ọnwụ abụghị njedebe kama ngafe na ndụ ebighị ebi maka ndị kwenyere na Chineke. N'okwu ha, ụmụ nwaanyị alara mmụọ ndị nwoke Maazị Kajetan nakwazi Chief Theodore Ọhalete kọwara nne ha lara mmụọ dịka onye na-agbaso ụkpụrụ udo, nwaanyị nwere ọmịiko nakwa omepụrụ onye ọ dịara. Nne m wee ezigbo mmadụ. Nne m wee onye ga-abụ ya sị gị ihe awụ ofu mara na ọ wụ ofu, ọ sị gị na ọ wee bọọ ọ mara na ọ wee bọọ. Ana ọkwara ọta ka o ji zụọ omeihe ukwu a na-atụ achị. Ebe ụmụ ya ndị nwaanyị Oriakụ Celestina Duru nakwazi nwunye na-echekọtazi aka ụwa na iweta n'isi njedebe ka anyị gụpụtara gị okpurugbo okwu ndị họrọ anyị isiokwu na mpịachi. Agba nke abụọ nke ụgwọ eji ndị Anambra State Water Corporation a ga-akwụ ya n'oge na-adịghị anya. Tata ka na-emerube mmemme International Firefighters Day. JAMB ekwugo na ọba abalị 11 nke ọnwa Mee afọ anọ ka a ga-ekwu ebe enyerebere maka ndị ga-enwezi ikikere ịba na mahadum dị iche iche. Ọnwụgo onye amara ikpe na ọ wakporo nwatakịrị dị afọ 5 kwaso ya iko n'ike bụ nke butere ọnwụ nwatakịrị ahụ na Australia. Njide Okoye na ndị otu ole chịkọbara ya. Mụ bụ Obiajiluso Okoye na sị gị lara ụjụ ka chi bọọ.